Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Otu jikọtara ndị ọkaiwu amalitela ụkpụrụ ịkpọchite ụlọ ndị omeiwu steeti Rivers mmadụ 26 dịka ha degara ụlọ ọrụ INEC akwụkwọ iwepụtara ha akwụkwọ ndekọ aha ndị na-atụ vootu. N'ọzọ dịka ibe ya, pati APC amalitela ime nnyocha ma ọ bụ ezie na ndị omeiwu steeti Rivers ahụ esonyela pati APC n'ụzọ iwu kwadoro. Dati Baba Ahmed akọwala ugbu a na onweghị mgbe Peter Obi pụrụ n'ime pati Labour ma banye na nke ADC, na naanị ihe o mere bụ isonye ndị ndọrọndọrọ ọchịchị chịkọtara onwe ha ọnụ ịzọ ọkwa n'ime afọ 2027, mara otu aka na a ga-anabatakwa Peter Obi n'ime pati Labour ya bụrụ na pati ADC enyeghị ya akwụkwọ ikikere ịzọ ọkwa onye isi ala. O jikwuru ohere ahụ kpọkuo Atiku na ya kwụsị ịzọ ọkwa onye isi ala ọ zọwara kemgbe ya nọ n'efe ala nna anyị ofufe dịka onye kọpa NYC. Ọkaiwu Inebehe Effiong ekwuola ugbu a na site n'ebubo Nwike boro na ihe mere ụfọdụ ndị ndọrọndọrọ ọchịchị ji etinye anya n'ime steeti Rivers bụ maka narị puku ijeri naira isii nke nọ n'akpa ego, na nke ahụ pụtara na ọ bụ ihe na-ese okwu kemgbere. Onye isi ala mba US Donald Trump adọọla aka na ntị ọzọ na ya bụrụ na mwakpo ndị omekome n'ime obodo ndị ụka Kraịst bi n'ime ya n'ime mba Naijiria akwụsịghị, na ya ga-awakpokwa ndị omekome ahụ ọzọ n'oge na-adịghị anya. Ọ bụ na bụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.